If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo, ndị Igbo chikwu. Emmanuel Church Owerri n'omume o. Ndị nna anyị, tetanụ n'ụra. Ụmụ nwanyị, tetanụ n'ụra o. Tata bụ ụbọchị ndị nna anyị, ụbọchị zuru oke maka ezigbo nna anyị o. Oru egwu n'omume. Ndị nna, tetanụ n'ụra o. A sị na tata bụ ụbọchị ndị nna anyị. Tata bụ ụbọchị ezigbo nna ndị nna anyị o. Olisa bi n'igwe gọziere m ndị nna anyị. Olisa bi n'igwe gọziere m ndị nna anyị o. Ndị nna anyị bụ ndị mara ọrụ dịrị ha. Ezigbo nna anyị bụ ndị mara ọrụ dịrị ha. Odogwu zuru oke ka nna anyị bụ. Odogwu zuru oke ka nna anyị bụ. Ị na-eje ụlọ ka nna anyị bụ. Ị na-eje ụlọ ka nna anyị bụ. Asị m, ị na-eje ụlọ ka nna anyị bụ. Ị na-eje ụlọ ka nna anyị bụ. Odogwu zuru oke ka nna anyị bụ. Odogwu zuru oke ka nna anyị bụ. Ị na-eje ụlọ ka nna anyị bụ. Ị na-eje ụlọ ka nna anyị bụ. Odogwu, odogwu, odogwu zuru oke ka nna anyị bụ. Iluwe ụwa niile, ilu ụwa niile, na ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo, ndị Igbo chikwu kele. Odogwu zuru oke ka nna anyị bụ. Ị na-eje ụlọ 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 ka nna anyị. ga-abụlili ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Obi na-asọ m oo, ị na-eme m obi na-asọ. Responsible fathers, responsible fathers. It is a blessing to be a father. Responsible fathers, responsible fathers. Oh, Chineke, gọziere m ha. Blessing to be a father, oh, it is a blessing to be a father, oh, ka Chineke gọziere m ha. Ka Chineke gọziere m ha. Ahụrụ m gị n'anya nwoke dị mma, asị na ọ ga-adịrị gị mma. Ogologo ndụ na-arịsị ike o, anyị arịọ Chukwu n'isi gị. Ahụrụ m gị n'anya nwoke dị mma, asị na ọ ga-adịrị gị mma. Ogologo ndụ na-arịsị ike o, anyị arịọ Chukwu n'isi gị. Onye hụrụ n'anya, onye hụrụ n'anya, my baby, onye hụrụ n'anya, my precious gift, onye hụrụ n'anya. Iluwe ụwa niile, ilu ụwa niile, na ị ga-abụlili ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju?